obere ụmụaka ịwọchi na onyonyo a akwụna ka ha ji agba mmadụ ji ekpọta ụmụaka gbaa ha ndụ were ọgwụ yibe ha egwu ụmụazị dị 15 years 14 years ama na ndị 13 dukwu ya iwere ha na-agba akwụna ka agbatara gị ego kere iji ego eme a na-esi ndị gwọrọ ọgwụ ego gị ka ichi na-eme ịmụkwa na ụmụ gị na ụmụ gị ya eri ụgwọ ihe niile imerụ ịkpọrọ nwa mmadụ because egwu atụba gị iduga ya na-arụsị na ọ bụ na okwu ya ọnwụọ ọ bụ na ọ kwụsị o were nwa mmadụ na-agba akwụna ife obere nwa ahụ na-ekwuru ọ sị datana na ọ bụrụ na ha nọrọ na nsọ ewere ife kechie ya ike ha ka ọ ghara imetọ bedị mana ya ọka were ka na-agba akwụna ha kwado ikpe ọsọ egbuchi ya nche n'ihe azụ kpọrọ ha jee na-arụsị alụ na-eme nunu aka na-ekwu maka ka ihe dị iche between you na dibịa Enugu Ezike n'ịma na ndụ the same thing ego ka unu na-achụ ka ihe dị iche kịta na ndị oke ite ọ bụrụ mebicha na adịgbo mbibe nsọ niile na n'obere ụmụaka agụbe ha akwụkwọ so gịnị ka iji abụla ife ụmụazị ha go traumatize nwe ihe ọzọ ihe nke egwe ụmụazị na ha na-agba akwụna họ na ha na-edina nwoke na ọ na ha na-agba akwụna professional akwụna ihe kwesịrị ndị kpụtara ụmụaka bụ akpọrọ ha akpọrọ ndị udogachi we ha mekwa ọgwụ maka ha kwesịrị na society etu anyị na-ekwu udoga ọha bụ ndị akaodo mba akaodo dị iche udogachi dị iche ọ dị m ka ndị akaodo ka a ga-eme ihe na ndị akaodo ka a ga-akpụnye ka akụjicha ha obodo akụjicha ha na ndị a kwesịrị ka akpụga ha n'ebe a ka akụjicha ha kwụsị ha eze niile dị ha n'ọnụ biko ofu ihe na-agba mmegharị bụ mgbe niile a na-ekwu Ebonyi steeti ndị Ebonyi biko ana m ayọ mgbaghara n'aha ndị merie mana biko ndị Ebonyi biko tinye n'aka n'ịgụ akwụkwọ maka na ọ bụrụ na ụmụaka na-agụ akwụkwọ ama mkpọpụta n'ihe ha ga-enwe ụbụrụ isi ọ bụrụ na ụmụaka na-agụ akwụkwọ ha ga-adị ha ndị oyibo na-akpọ enlightened ejiri foonu mgbe ị ga-eme ihe na ha eserigo ihe zigara mmadụ si ya nekwe ọnọdụ anyị nọ n'ime ya bụ biko hapụnụ briji nta na briji Imo flyover nta na flyover Imo nke devu maha rụrụ ozugonu mewezie na human capital development mee ka onye ọbụla nọ n'Ebonyi nakwa ndị Igbo niile ka ha na-agụ akwụkwọ maka na onye ọbụla gụrụ akwụkwọ ụfọdụ na-asị education bụ scam mba okpupe ha n'anya ị ga-ama mgbe a chọrọ iji mee ihe asị na ndị gụrụ akwụkwọ adịghị eme kama ọ bụrụ na itozugonu ịkwadoro akwado nke bụ iji ihe na-adụwasị ụmụaka ukwu ka ọ ga-abụ emezie